ị na-anụ na-aghọtakwa akụkọ nke a na-akọ maka otochi nke ụwa, ma ana m akọwara gị maka Atlas otochi na-ebu iwu a na ubu ya. A na-akọwara anyị na Atlas so na ihe ndị Chineke kere, ọrụ ya bụ iburu urukpu na ubu ya. Ana m anabatakwa gị ọzọ na GCK nke ụbọchị. Obiọma na-adị anyị na ị na-esonye ya n'ụbọchị taa. Eji m aka na ị ga-anata ezumike nke Kraịst na-enye. Ile anya na Aịzaya isi iri ise na atọ amaokwu nke 4, n'ezie ofu onye soro m kwuo, n'ezie achọrọ m ka ị nyere m aka ka ọ ga-abụ olu gị ga-ada ụda kara nke m. Nyere m aka tie n'ezie ya onwe ya eburuwo ihe mgbu anyị niile. Mmadụ na-ahụ gị iwe bụrụ onye na-anya arụ n'ume, o wee sị, nna m ukwu, ọ gịnị na-emekwanụ gị? E wee sị, enwere m ibu arụ n'obi m, enwere m iru uju, ọ ya mere m wee bụrụ onye aka m kọdara akọda mgbe niile. Ma ghọta nke ọma na Kraịst eburuwo ihe mgbu gị niile. Olee ihe mere na unu abụọ na-ebukwa otu ihe mgbu ahụ? O nweghị uru ọ bara, ya onwe ya eburuwo ihe mgbu m. Asị m ya onwe ya eburuwo ihe mgbu m niile. Asị m ya onwe ya eburuwo ihe mgbu m niile. Ka bụ mgbapụta. Ihe niile bụ ihe gbasara gị ka o burule n'ubu ya. O wurowo ibu niile wee wepụ ya na mmụọ gị. Ma n'ihi na ya onwe ya eburuwo nke ahụ, ị gaghị abụkwa onye ga-ebu ya ọzọ. N'ezie, o buruwo ihe mgbu anyị niile, wee buru ihe iru uju anyị niile. Agwara m gị bịa nyere m aka buru oche ahụ bufee ya n'akụkụ nke ọzọ. Mgbe i buru oche ahụ gawa ebe ahụ, ọ ga-abụzi ebe na-enweghị oche nọ ya ka anyị ga-ahụ, nke ga-eme na otu ahụ ka a ga-ewere ihe ọzọ dochie ebe ahụ oche ahụ nọ. Mgbe onye nwe anyị bururu ihe mgbu gị niile na ihe iru uju gị niile, buru ihe mgbu gị niile, ihe mgbu gị niile eburuwo ya. Ka bụ mgbapụta. Abịara m na ọgbakọ crusade wee were ndụ m nyefee onye nwe anyị. Ugbu a abụ m onye agbapụtara, ma m burukwe ihe iru uju na-agagharị. Anọ m n'ebe ndagwurugwu, ama m ihe na-eme m nụ. Onye ọbụla bụcha ndị iro m, ọbụla dị eluigwe bụ onye iro m, urukpu bụ onye iro m, anyanwụ bụ onye iro m, ndị agbata obi m bụcha ndị iro m. Chere mgbapụta pụtara na o buruwo ihe niile bụ ihe mgbu gị niile. Gịnị mere ị naghị amụ ị na-achị ọchị mgbe niile ka ị bụ onye ihu juru oyi, wee bụrụ onye na-atị ọkpọ na-eme onye ọbụla ka gị na-ese okwu? Onye ahụ nwere ọgba aghara, onye ahụ nwere iru uju n'obi ya. Ọ bụ na ebupụbe ya taa, n'ezie a ga-ebupụ ya taa. Ihe bụ ihe mgbu gị niile, o buruwo ihe mgbu anyị niile. Anyị wee gụọ ya na onye Chineke tiworo ihe, na onye wedara n'ala. Ọsị amaokwu nke 5, ma ya onwe ya bụ onye amapụrụ site na njehie anyị niile. Njehie niile ga-eweta ihe mgbu na ndụ gị, ọ ga-eweta ihe mgbu n'obi gị. Mana Jizọs sị na gị onwe gị adịghị ike ibu ihe niile bụ ihe mgbu ahụ na ọnya nke nsogbu gị wetara gị. Ha niile ka m ga-eburu nye gị. Nke nọ n'ime, ọ bụ ọsa, ọ bụ ihe mgbu nke a na-akpọ kansa, ọbụladị nke a na-akpọ ya ume ọsọ, ị naghị eku ume ọfụma. Ọnya nọ n'ime gị, ya onwe ya ka e meghere ahụ n'ihi njehie anyị niile. Ọ bụ onye etighịrị ahụ n'ihi ajọ omume anyị. Ihe niile bụ ahụ mmehie nke udo anyị dị na ya. Ngwa m ihe na-esochi azụ. Gịnị mere? Ubiri ụtarị ya ka ejiri mee ka arụ anyị dị ike. Agwọla anyị. Ana m ahụ nna ka ọ na-apụta, o nwere nwaanyị ya n'akụkụ ya, o kwere ụmụ ya ka ha na-eso ya. Ọ na-ekwu okwu nye ezinụlọ niile na anyị bụ ndị agwọrọ ọrịa. Ka pụtara na nna naanị ka ịgwọ ọrịa ahụ dịrị gị na nwunye gị ka agwọrọ ọrịa, gị na ụmụ gị ka agwọrọ ọrịa. Anyị niile
anyị niile anyị abụ ndị agwọrọ. Abụ m onye ahụ dị ike? Ana m ajụ maka onwe m, ahụ m ọ dị ike? Abụ m nna gị nụ, ị ga-abụkwa onye ahụ gị izu oke. Abụ m onye obi dị mma dịka nna, ị ga-abụkwa onye obi nwere obi ụtọ. Abụ m onye dị ike? Ị ghaghị ịbụ onye dịkwa ike. Ya onwe ya, ha niile ka anyị niile ka ọ gbapụtara, ọ ga-abụ nke mmadụ niile. Kelee dịrị Chineke na ihe ya onwe ya nyere nye anyị na Kalvarị, o nyewo gị ya, o nyewo m, enwetawo m, anatawo m. Ọ bụ ihe m nataworo ka m na-ekposara gị ya. Malite n'ụbọchị taa, n'oge ụbọchị taa, ụbọchị anwụ na-acha, n'ụbọchị taa nke bụ ụbọchị Chineke, ị gaghị abụkwa onye ga-adị otu ahụ ọzọ. Karịa ihe a na-akọrọ anyị maka otu esi eke ụwa, akwụkwọ nsọ na-agwa anyị maka ihe mara mma, akụkọ na-atọ ụtọ mara mma nke Kalvarị, akụkọ nke nnwere onwe na nlaghachi, akụkọ nke Kraịst, akụkọ nke onye nzọpụta ahụ nke buru nsogbu nke ụwa na mmehie nke ụwa. Ya mere, ọ bụrụ na ịbụ onye bụ ibu arụ, gị chọọ ka ebupụ gị ibu arụ ahụ, biko soro dọkịta Kumuyi dịka ọ na-ehi anyị onye ahụ nke karịrị anyị ike, onye ahụ aha ya bụ Jizọs Kraịst. Ọ bụ mmehie nke ụwa n'ubu ya. Ọ bụrụ na ị bụrụ onye eburu obi gị iso Kraịst, ị ga-abụ onye ga-esi na ndụ ochie ahụ wee pụọ. Dịka ị na-anabata Kraịst, ọ na-eweta ihe, ọ na-eme ka ị bụrụ onye na-ebi ndụ nke ị kwesịrị ibi. Ya mere, dịka Kraịst na-akpọ gị oku n'ụbọchị taa, biko bịa nabata oku ahụ, bata na ezumike nke Kraịst, were nsogbu gị niile bukwasa n'ubu Kraịst. Pastọ Kumuyi na-abịa ugbu a iduba anyị n'ime Kraịst dịka onye nzọpụta anyị. Ana m arụgide gị, biko nabata nzọpụta nke Kraịst na-enye ugbu a. Were obi gị nyefee onye nwe Jizọs Kraịst ugbu a. Ọ ga-asacha gị, ọ ga-eme ka ị dị ọcha, ọ ga-agbaghara gị, ọ ga-anwogha obi gị ahụ. Ọ bụrụ na ị na-ewere obi gị nyefee nye onye nwe Jizọs Kraịst ugbu a, maka ya onwe ya ime gị ka ị bụrụ onye agbanwere. Naanị were aka gị ahụ elu, onye nwe gozie gị ebe ahụ. Naanị were aka ahụ elu, onye nwe gozie gị ebe ahụ. Onye nwe gozie gị, imeela maka iwere aka gị elu. Were aka ahụ elu ọfụma ọfụma. Ọ ga-eme ya n'otu ntabi anya, ọ ga-eme ya n'ele anya n'azụ, ọ ga-eme ya ugbu a. Ozugbo ị na-akpọku aha ya, onye ọbụla nke ị ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Kpebie n'obi gị, si na mmehie gị chigharịa, wee onye nwe anyị. Ọ na-ewute m mbụ ndụ mmehie m biri n'oge gara aga, ọ na-ewute m na agharịpụrụ m gị. Onye nwe m, ana m abịa ugbu a, ọ bụ ihe mere m ji ewere aka m elu, gbaghara m. Ọ ga-agbaghara ozugbo. Onye nwe anyị gọzie gị maka iwere aka gị elu. Gwa ya ugbu a, onye nwe m, abụ m nke gị ugbu a. Naanị gị ka m bụ nke gị, naanị nke gị. Abụghị m nke ekwensu ọzọ, abụkwaghị m nke ndị na-eme ihe ọjọọ ọzọ. Abụ m nke gị kpamkpam. Gbanwee ndụ m, mee ka m bụrụ onye nwere nwogha. Nye m nzọpụta n'obi m. Kelee ya na o mere gị ya. Ọ na-ajụ onye ọbụla nke na-akpọ ọkụ aha ya n'eziokwu. Gwa ya, si onye nwe anyị, ana m ekele gị, arịọla m, anatala m, amakwara m na imewo ya. Aga m eso gị kpee ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ndị a niile bụ ndị werewe onwe ha nyefechaa nye gị obi ha, onye nwe m, gbaghara ha n'aha Jizọs. Dịka nkwa gị si dị, bupụ ihe niile bụ mmehie ha na-arụ ha. Were mmehie ha niile tiga n'ime oke osimiri nke nchefu Chineke, ka a ghara ichetakwa ya ọzọ megide ha ọzọ n'aha Jizọs. Were wepụ amamikpe ha, wepụ mmehie na-adụ ha ugwu n'obi, wepụ adịghị ike ha na-arụ ha. Onye nwe, ana m arịọ ka ị gbaghara ha n'odudo anya ugbu a. Nwere onwe pụọ na mmehie ka ị nye ha ugbu a. Ka amara gị bata n'ime obi ha, mee ha ka ha bụrụ ndị nwoke dị ọhụrụ, nwaanyị ọhụrụ, nwata dị ọhụrụ, nwaanyị dị ọhụrụ.
ka e nweta nzọpụta nke onye nwe anyị n'ime obi ha ugbu a n'aha Jizọs. Imeela onye nwe maka anyị ma na ịzala. Amara m na imewo ya, anyị kwere na imewo ya, anyị arịọ nke a n'aha Jizọs. Too onye nwe anyị na o mewo ya. Asị m too onye nwe anyị na o mewo ya. O bupụla mmehie ndị ahụ pụọ na ndụ gị, ọ gbagharala gị, onye nwe gị nwere onwe. Ị gaghị abụkwa onye ga-adịkwa otu ahụ ịdị ọzọ. Ụmụnna anyị niile, ndị nwoke, ndị nwaanyị, ụmụntakịrị, ndị na-eto eto ebe niile, dịka anyị na-ejikọ anyị na onye nwe anyị n'abalị a, ihe pụrụ iche ga-eme na ndụ gị. Ihe a na-atụghị anya bụ ọla ebube na ụmụnna anyị ndị nwoke na ndị nwaanyị ndị na-aṅa ntị n'ekwentị. Obi m na-abịa n'ebe ị nọ n'ụzọ pụrụ iche dịka anyị na-ekpe ekpere, dịka anyị na-ekwusa. Enwere m gị n'obi m n'ebe ahụ gị onwe gị nọ n'ụlọ gị, n'ebe ọbụla ị nọ. Ike na ọlụ nke Chineke, ọlụ ebube nke ịtụnanya ga-ewere ọnọdụ na ndụ onye ọbụla n'aha Jizọs. Gịnị mere ka anyị kpekọta na ekpere ọnụ? Nna anyị, anyị na-ekele gị maka oge awa. Anyị na-ekele gị maka n'oge anyị na-ekwu okwu gị, na-arịọ gị onye nwe anyị ka ịlụ ọlụ ebube pụrụ iche ka esi n'eluigwe na ndụ onye ọbụla n'aha Jizọs. Zọpụta ndị ahụ bụ ndị ha na mmehie na-adọ ndọrọ na ndụ ha, weghachi ndị daghachiri azụ, nye ndị kwere ekwe ike, ka ọlụ ebe niile bụ ọlụ ebe nke ọgwọ nsọ, ka nnapụta nke dị anyị mkpa. Anyị na-arịọ ka ịrọpụtara onye ọbụla, metụ onye ọbụla aka n'aha Jizọs. Anyị na-agụ ya na imewo ya. Anyị ga-anye akụkọ otuto n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imeela dịka ị na-anọnyere anyị na agba GCK kwa ụbọchị nke taa, nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. W.F. Kumuyi. Biko sonyere anyị na www.dclm.org/connect. sonyekwara anyị na igwe nzizirịta ozi niile dị iche iche nke anyị na-eji na-ezisa ozi ọma. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị. Imeela.